N'ụbọchị taa anọ m na ogige be ndị be Nwankwo Ifeanacho. Okay. Be ndị be Nwankwo Ifeanacho Ọfọmiro. Papa, n'oge gara aga abịa n'obi gị, o nwere nkụzi ịkụziri esi na a na-agwọ nka agwọ anaghị agwọ ya agwọ. Papa, biko kọwakwa dị ya bụ ihe. A na-agwọ ya agwọ, anaghị agwọ nka agwọ. Nka bụ na onye ọbụ anọruwe n'one kwesịrị na o nweruwe nne. Chineke tizieri ya nwa mmerụ ọ na-were dị ndị. Papa, ka nke bụkwa nwa mmerụ? Mmerụ ọ nọ ka eri na-egobe afịa gocha, ọ bụrụba na nwaanyị a na-ere ụkpaka, ị nwere ike igobe ya ụkpaka gocha owere ụkpaka nye ha mmerụ. Ya bụ onye mmerụ. Yes. Tiara m njala. Ogologo. I were